Igbo bụ ekele m nsike onye Chibike ya zere. Ọ ka bụkwa nwanne m nwoke NDS Opinion TV. Abịakwa ọzọ n'ụbọchị taa iweta uche nke m. Ndị Igbo na-atụ ilu ha sị na asakọta nze anya ekpuru nkata n'ihu gwa ya okwu. Mana ka ọ dị ugbu a, ọ dị nka nkata agwụla nwezi ndị na-akpasa ekete n'ala Igbo. Igbo enwe eze, Igbo enwe eze, ọwashi Igbo nwere eze, kama onye eze ezuzu, onye eze merie, ụmụaji adọ ya vam. Ọya maneja asị na Igbo enweghị eze. Igbo nwere eze, Igbo nwere eze, nwee ndị nze, nwee ọzọ. Ma azụkọ na uze na agwọ emezi ihe ejiri gwụrụ agwọ. Ụmụaji ewere ya kee nkụ na ehe na ọ bụ na agwọ mee ihe o ji bụrụ agwọ, nwanne ụmụaji ewere ya kee nkụ, life and direct. So biko mmadụ ole ndị a ka m chọrọ igwu okwu ka m kpụpụ gaa igogbo anya m n'anya ka ọ bụkwa na m kpụpụrụ ekete wee gwa onye eze okwu. Kedu ndị m chọrọ igwu okwu ndị a? Atọ eze n'okpo, Charles Soludo, Ọjụzọ Kalụ, Dave Umahi, Hope Uzodimma, Nyesom Wike, ikpeazụ na asịkwa asị ha bụ ndị a na-ahụta na ha bụ ndu n'ala Igbo atụmadị ihe gbasatara ndọrọndọrọ ọchịchị n'ala Igbo. Biko ka m malitewo na ebe Nyesom Wike nọ. Nyesom Wike ma o kwere ekwe ma okwe ihe ọwụwa afọ Igbo, ọkwa na onye Igbo ka ọwụ. Mana ihe m chọrọ ikwu n'isi Nyesom Wike bụ na ọ bụ na gị ahụ Nyesom Wike hụ Ogumagala Chameleon, ọ ga-aka mma nọ na inwere ntụkwasị obi n'ebe Chameleon n'ebe Ogumagala nọ karịa na inwe ntụkwasị obi n'ebe Wike nọ. Wike gosila anyị na ya bụ the most dangerous chameleon enwe n'ala Igbo. Gị bịakwa n'ebe atọ eze n'okpo ọnụ si ya bụ ọzọ Igbo ndụ. Atọ eze bụ nwa Judas Iscariot. Judas Iscariot, atọ eze si na the descendant of Judas Iscariot. Atọ eze ga-anara ego ree nwanne ya, ree nne na nna ya, ikwu na ibe ya. That is atọ eze for you. Gị bịakwa na ebe Charles Soludo ọnụ na Hope Uzodimma, ịhụ mmadụ abụọ gị hụ vampires, ndị oji ọbara akwụ aka, udele na-eri ozu. Ọ bụ ihe Hope Uzodimma na Charles Soludo, gọvanọ of Anambra State, bụ the two most dangerous politicians enwe n'ala Igbo taa bụ mmadụ abụọ. A na-ekwu gbasatara gọvanọ Ikpeazụ. Gọvanọ Ikpeazụ bụ ngwa anyị gano, onye nke ha bụ nkịta amịra ụdọ n'ọlụ, a chain dog ka ọ bụ. If you don't work him out, he doesn't work out. Nke a bụ gọvanọ Ikpeazụ. Gọvanọ Ikpeazụ bụ one of the weakest and stupid governor Igbos have ever had. Atmadu. Now this very present time. Ibekwa na ihe gbasatara Ọjụzọ Kalụ. Ọjụzọ Kalụ bụ a bastard of 10,000 fathers, a betrayer, na-amahanga line na vote, na-amahanga the right line ọ ga-abịa aka ịcast his votes. Akwofuola ya n'anya now, and APC pịawara ya azụ. He couldn't even return back as a senator. Ọ ji gosi ya na onweghị ndị ha bụ. The only people who love money more than the freedom of themselves, and ha na onweghị n'ọkwa ọchịchị. Ka m nụkwa nnọọ na maybe in 4 years time or 8 years time na-abịa
enweli any Igbo elderly Igbo person or politician ga-apụta sị na our turn. Onye ga-apụta kwuo ọzọ sị na our turn. Thunder na-enweghị direction ga-agba ka gbawasha ya kọpụ ishi. Any Igbo politician onye ọ sọkwara ya bụrụ ga-apụta echi sị na our turn. Thunder Misri Road bụ Oshigbo Thunder. Onwe ha na-akpọ Oshigbo. Amadi ha wụ Oshigbo ga-ada ya vam gbaa ya gbarie ya ihe eji ya ndụ. Nke Dave Umehe kwanụ bụ Dave Umehe bụ ọgụ kọrọ ihu kwa azụ, ọ maghị ebe ọkwa akwụ. Yeru echi ya ekwutere IPOB ma ọ bụ kwutere Biafra ma yeru echi ya ekwutere inye nkwado, yeru echi ya ashepụ. Ngwa ngano ọ bụ ihe Dave Umehe bụ. Gị sị ka ekwu n'okwu ebe gọvanọ ugwu anyị na ndị ọzọ ha dị na onye hụrụ ndị a niile ihu agwọ ihu ndị ahụ agwọ pụ ụzọ nnọọ kụgbuchicha ndị a n'otutu tupu gị ekugbuo agwọ, maka agwọ nwere ike hụ gị sọta anya lata azụ, bata ịhụ na ndị a niile bụ ọgụ kọrọ ihu ka azụ, ha bụ ụkwụrụ igwe. Ha wụ ụkwụrụ igwe gafere na ịmaghị ebe ha bidoro ma ebe ha kwụsịrị. They cannot be trusted. They should not ever be trusted. Na 2023 election a ka anyị ji mara n'eziokwu na ọ bụghị federal gọọmenti bụ nsogbu anyị, ọ bụkwanụ Fulani terrorist bụ nsogbu anyị, kama nsogbu anyị bụ ndị a niile anyị nọ mkpọchiri aha sị na ha bụ ndị ndu ala Igbo ma ọ bụ politicians n'ala Igbo. Ọha bụ nsogbu anyị. N'ihi na ọ bụ na ndị a niile nwekarịta otu obi si this time around that we must get it right, definitely things will go down well. Peter Obi lụrụ ọgụ dịka dimkpa. Peter Obi gosiri that na it is possible for an Igbo man to be the president of Nigeria. Peter Obi, the emergency of Peter Obi gosiri na all the very possible more than ABCD for an Igbo man to be the president of Nigeria. The Fulani terrorists or the caliphates, they are not the problem. But all the saboteurs, the vampires in Igbo, and Larry Mawuru Ndunze na Igbo, Nobo Hawa, the main backwardness of Igbo land, not to be the president of Nigeria. It is not the caliphate. Obuna ha no we front to Hatasi this time around that they must get it the way. But because of love of money, because of hatred of themselves, now when you Peter Obi, that is what hand legend Nanangaririe, they're gonna need for vampires, the witches of Alibo, or Handaniable, the witches and wizards in Alibo, that will not allow Alibo to triumph, that will not allow Alibo to see the light of progress. Ọ bụrụ ọtọ na-akpọsị ndị Igbo lọta ọkwa na ndị Igbo jike lọta taa sị ka ha bịa mpesho ala Igbo, ndị a niile ga-awụ the witch and wizard ga-hunt ha. I don't care about any of them. Ihe ọ sọkwara ha enwe, they are just nothing. Ha bụ chefulefu. Nnamdi Kanu n'ụlọ nga taa, they are the reason Nnamdi Kanu ji n'ụlọ nga. Because ha ma ihe na-benefit ha. So my people, ebe ọbụla ị hụrụ ndị a, ihe ọma ị ga-emere m bụ to share this video ka this video ruo ha niile aka, si ha na Hope Uzodimma Charles Soludo were the vampire governors in ala Igbo. Atụkpo bụ Judas Iscariot, nwa Judas Iscariot, na ọ bụ relative ya. Gị bịakwa na ebe nye so weekend ọwụ Ogumagala chameleon ka ọ bụ. Ojozo Kalo bụ onye nke ahụ bụ a bastard of thousand fathers. Gọvanọ Ikpeazụ onye nke aha bụ Ngwangano. I have no apology to any of them. Na ọtụtụ ndị ọzọ ndị na-aga akpa aha ebe a maọbụ ndị agha na-anụ ha ebe a. How the reason why ala Igbo ji no backward today. My people, I greet you all.